APGA na-akpọ n'anya Willie Obianọ na-akpọ n'anya ndị Anambra daalụ n'urie nne maka ịpụta n'igwe tụnyere otu pati APGA na nrọpụta anyị mere n'abalị 18 nke ọnwa Nọvemba maka ọkwa gọvanọ. Daalụkwa n'ọzọ maka ịrọpụta His Excellency Chief Willie Obianọ Akpọkuedike, gọvanọ Anambra steeti, nakwa Dr. Nkem Okeke Ugogbuzue, osote gọvanọ Anambra steeti. Anambra ga na-aga n'iru na-egbuke n'ihi na ugo chalacha anara echu echu. N'ihi nke a, anyị na-akpọkuzi ụmụafọ Anambra steeti ka onye ọbụla pụta ka anyị sonyere His Excellency otu pati APGA nakwa ndị eji okwu ha agba izu n'oge a ga-emeghepụ ịchụnta vootu maka ya bụ nrọpụta anyị ga-eme na mpaghara Anambra Central iji wee rọpụta Chief Sir Victor Ume Ọhamadike nakwa otu pati APGA inwe mmeri. Anyị ga-ejikwa ohere a wee merube mmemme ya bụ mmeri anyị meriri na kansụl ime obodo 21 n'oge anyị mere nrọpụta maka ọkwa gọvanọ na Anambra steeti. Oke ihe mmemme a ga-adị ụbọchị Tọzdee abalị 14 nke ọnwa Disemba bụ ọnwa ekeresimesi a n'afọ 2017 na Dr. Alex Ekwueme Square dị n'Ọka ma ọkụ elekere 10 n'oge ụtụtụ. Ndị egwu pụrụ iche ga-etinye bụ Flavor maka na abụ m onye Igbo ihe mme Lodog. I have a testimony. Chukwu nekporo nkata onye m ngozi. BFS nakwa imelime ndị egwu ndị ọzọ nakwa ndị na-eme ihe ejije. APGA nke a bụ nke anyị. Chefo